Ma suriga. Ma wa se kita yemi. Hallelujah. Ebe onya odi mmụọ no anụwamia. Ha, Nancy na-emezi m my network na-agbada zikini. Agwabụ nke Nancy wa afọ ekina gị. Ife onya. Bam. Ife onya. Mụ na ebe akwa more light. Hey, Jesus. Kama na ilukwa ebe izu kwere ozu. Bam. Tell me ebe akwa mo issue. Guy, kine ezu abi. Ki shadra gị mma. Na guy. Mo to ki je gbegwa abi. Guy, wo de die ye me die. Guy, oni Ma suriga. Guy, mo wa se kita ye ma suriga ra ma. Makati. I swear to God, ma subu. Guy, you know me now, I told you what you guys I now promise you. You want to deliver that job if you want to deliver it. Stop! Onyara. Na be go guy ke. Wa na be ka No, I was go ganya iwe. Eziokwu. Ọ na-ekwu iwe ọkụ. Mana o kwesị eme. Ya. Eke Sofia. Na onya dị nnọkụ nye o dị nnọkụ bụ mmadụ. Dị lo ngero gate. Ọ dị. Chukwu ajụ. Hey, ọ dị. Ịma na o si esi benata. Oboyibo. Abịa ju eju. Ọ ka na-adị ndị nka dị ka ha na nkịta na larụ. Ọ na-aka na agwa ya. Onye ya anụ nwunye ya anụ. Ife na-eme gị. Muri ife na-eme gị alụba dị otu ife na-eme gị. Ara dịkwa gị. Chinko nke ma bi ya. Ọ na. Ebe. Ezi mo wetu nwa. Nancy. Ibulu so mma ada boy. Ogene gba ke bi. Ada boy niile. Imoko kita ka mma jide so no na Brighton. Ki na to mu dadu kwa. Obere ife nnọkụ da pay dey mana udo di. Hey! Mgbe mo gbuo gị na mma. Hey! Imese jana nke mejo na da ka person. Oh, menyi ego. Nje nke mejo. Na da ka person menyi ego. Oh. Shop mbo na every day na pen shop. Oh. Okay. Mo gbuo gị na mma. More light. Hey! Awata kwa mo. Hey. Akwa mmadụ na-agba ọsọ akpị n'ọdakpe n'ọnụ agụ. No wonder ije na akwụkwọ nke ọsị gị the money you know is better than the money you don't know. Ebe nọ n'ọsịkọ ebe nọ ike o. Aki na-abọkwa ya na ihe na-adara ntị ka ọ na-atọ n'ọnụ. Imekwara wee egbucha m na. Oyi mere ọyị ya. Chiki bụlọ mmadụ. Wekpo m ọha ya n'aka nwa chi ọbụbọ. Nene ọmarịcha nwa Chineke nye m. Nancy.